sịkwana na ọ bụ Anambra ma ọ bụ ndị Anambra ma ọ bụ ndị Enugu ma ọ bụ ndị Imo ma ọ bụ ndị Abịa ma ọ bụ ndị Ebonyi ma ọ bụ Cross River, n'ihi na ihe anyị na-ekwu okwu ya bụ ndị Igbo, ụmụ Israel bi n'ọwụwa anyanwụ Naịjirịa. Mmatanụ na Igbo a na-ekwu ha ncha niile nọbụ n'ofu nche mmiri. Ya bụ na oge eruole mgbe anyị ga-ejikọkwa onwe anyị ọnụ nke ga nke n'oge a ihe na-emebisi n'obodo. Unu ekwekwana ka steeti asịghị bụrụ ihe ga-ekposasị Igbo. Lotenu na anyị ncha bụbu ofu mgbe a na-akpọ anyị Eastern Nigeria, and maka na anyị bụ ofu ka Ojukwu ji chịkọta anyị mgbe a chọrọ ikpochapụ anyị. Ọgbaghara wee mee na ụfọdụ mabara n'ụlọ ụka ife na-eje ụka mana fa aghọta ife a na-akọ n'ụlọ ụka. Ụfọdụ bara ụka ka a ghara ịsịkwa na ha bụ ndị njọ na ibie na aba ụka ka ya baa. Ndị nke ọzọ sị na ha na-eme omenala, mana omenala ha sị na ha na-eme ha amaghị ihe bụ omenala. Ịjụọ ya ọ sịghị na nna nna ya mere ya na ọ bụghị ya ga-eme ya ọ bụrụ arụ. Isizie ya ka ọ gwa ihe bụ omenala, ọ maghị ihe bụ omenala. N'ihi ya ụfọdụkwanụ chere na ekwuru a na omenala uche agbaga ya na arụsị ma ọ bụ mmanwụ. Ụfọdụkwanụ ndị Igbo nụ sịkwa na ha na-eje ụka, ịjụọ ya ọ sịghị na ndị na-agọ mmụọ na-akpasu Chineke iwe. O chefuo na mmadụ niile na-agọ mmụọ. Ụfọdụ ndị Igbo na-agụ oke akwụkwọ, gụchacha bụrụ prọfesọ n'ọnụ oyibo nke a na-akpọ ọkammụta, ma ọ bụ bụrụ dọkịta akwụkwọ, ma ọ bụ bụrụ agụcha ala. O bido na ọta akara gụrụ ruo na mahadum gụrụ ebe akwụkwọ dịdebere, mana ọ batazie ịjụọ ya ihe gbasara Igbo na omenala Igbo ọ mara ya. Asụsụ Igbo zi wee bụrụ nke ha kpọchachara asị wee kpọọ ya asị nkịta gbọrọ nsị ewu. Na ijukwu onye Igbo taata sị ya ebee ka ndị Igbo si, ọ sịghị na ya mara. Ajụzịa kedu ihe bụ agbụrụ Igbo, ọ bụrụ na ịgụta na onye ya nọ na-akwa ịkọwara m. N'ihi ya enwebeghị nzọdara ọkpana gbasara ebe ndị Igbo si. Ndị Igbo adaghị n'elu. N'ihi ya wee bụrụ ihe magburu onwe ya na a ga-ewepụtara ndị Igbo akụkọ ebe ha si, agbụrụ ha si na etu ha si wee mụsa. Ọ bụ akụkọ a ka anyị ji wee bịa. Ebe anyị chọrọ ịga na ya ugbu a bụ Igbo origin and her culture, ya bụ ebe ndị Igbo si na ihe bụ omenala ha. Afọ anyị na-anụ a na-akpọ Igbo, ọ bụ aha mmadụ. O sitere n'asụsụ ndị Hibru. Afọ a na-akpọ Hibru na onwe ya sitekwa n'afọ mmadụ papa nnukwu mụtara Abraham. Ọ bụrụ na ị na-agụ akwụkwọ nsọ maọbụ ego a, ị ga-afụ nwoke a na-akpọ Eba na akwụkwọ nsọ. Nke a gosi na ndị Igbo bụ ndị Hibru, ndị Juu. O wee bụrụ na ebe izizi ogbugbo nke mbụ ha dị ogbugbo atọ. Ogbugbo nke mbụ bịara n'ebe a anyị nọ. Ebe izi ha gbadara ụkwụ bụ ebe a na-akpọ Uburu. Uburu ya dị n'Ebonyi steeti. Ogbugbo nke ọzọ gbadara ụkwụ na Aguleri nke dị na Anambra tata. Dịka MCM Idigo 1955 sikwere dee ya, ọ sị na Eri na ndị so ya bịara n'akụkụ mmiri dị na Anambra a na-akpọ Ọmabala ma ọ bụ Ọmambala. Ndị ahụ na-akpọ ya Ọmabala, mana ndị ọcha, ndị Europe bịarazirinụ gaziri na-akpọ ya Anambra. A chọpụtara na ha bịa na ogbugbo atọ dịka nsi kwuo na mbụ. Ndị nke mbụ bịara n'afọ 1718 BC. Ndị nke abụọ bịa n'afọ 536 BC mgbe Nebukadneza mericha ndị Israel n'agha ma wee gbasaa. Ndị nke atọ wee bịa na 70 AD n'afọ nke dị nwere mgbe Titus kewara Jerusalem.
ụfọdụ si na agbụrụ Gad, ụfọdụ si na Judea, ụfọdụ si na Zebulon. Ha si North Africa, Egypt, Morocco, Sudan, Ethiopia wee dịrị gaba. Afọ izizi fa kpakwanụ ebe afa nọ bụ Hibru. Ọ bụ Hibru site na ire na mkpọgharị na amagazi kpọ, sitezie ịkpọ Hibru kpọbịa Ubru. Mana nke a bidoro n'ịkpọ Hibru, site na Hibru kpọbazie Eboa maọbụ Eboe, from Eboe to Igbo, and sitezie na Eboe Igbo wee kpọbazie Igbo. Ị nwere ike ịkpọ ha ụmụ arọ, nwee ike ịkpọ ha ụmụ eri, nwekwa ike ịkpọ ha ụmụ Igbo. Mana nke ọbụla ịgba na ha, ife dị mkpa anyị chọrọ igosi ebe a bụ na ha bụ ndị Juu, ụmụ Israel. Ha bi na ọwụwa anyanwụ Naijiria. Ekewasịa ha, ha dị n'obodo a na-akpọ Abia, Akwa Ibom, Anambra, Cross River, Ebonyi, Edo, Enugu, Imo, Delta, River State wee dịrị gaba. Iji wee gbakwunye ife a na-ekwu bụ eziokwu, o nwere nwoke a na-akpọ Ọladekwueno, onye Iseke nke dị na Anambra. Nwoke a gbariri uru n'afọ 1789. Ọ chọpụtara n'afọ anwa 1789 na omenala ndị Igbo na nke ndị Hibru bụ ofu ihe. Ndị Israel na onwe ha abịago n'ala Igbo a ọtụtụ mgbe ime nchọpụta iji wee gosi na ife ha na-anụ na ọ bụ eziokwu, na ha na ndị Igbo bụ ofu. Ụfọdụ nchọpụta ha mere, ị na-anya ugbu a ịfụ onyonyo anyị gaji igosi gị, ị na-anya ugbu a ị ga-afụ ya. הכל התחיל בימי שלמה המלך, שנזקק בכוח אדם זול לבניית בית המקדש. הפתרון אז, כמו היום, היה בגיוס עובדים זרים. חלקם הגיעו מאפריקה, וכשנשלמה מלאכת הבנייה חזרו לניגריה מולדתם, כיהודים לכל דבר. מאז הם שומרים על השבת, וזו שומרת עליהם. הם הודיעו לבני ארצם שהם היברו, בשל בעיות מבטא ביטאו זאת איבו. O nwere iwe gwara anyị na ọ sị anyị na mgbe gboo na anyị na ndị Israel, kama na anyị mmụọ anyị akọwa gburu ya mma. Mana ọ bụ na mmụ nwere ụdị idea nwa ma nwee ike tụtagbuo ya nchekwa ọkawagbuo olu nye mma. שבט האיבו מונה כ-14 מיליון נפש, וכולם גדלו על ברכי אגדה זו. מכאן הכפר הוא בן 103. הוא מכונה זה שהרג סוס, כינוי המתאר את מידת גבורתו. הורג הסוס מברך על הגיר המקומי, שמסמל קדושה וטהרה, ומשמש גם לצביעת הפנים. מעבר לקדושה ולעניינים שברומו של עולם, מטרת הצביעה היא גם להבהיל את האורחים. הכפר הגולרי נמצא במדינת אנמברה, בלב ארץ האיבו. So this is the palace, is original palace. So we are going to see the present occupant of that seat, which is the king, 31st king of Agler. So he's there now, he's waiting for us. Anyị bụ Agleri, waga na mwere niile dị n'Afrịka, na-enanya na ọbịbịa unu bụ Israel bịakwasịrị anyị. N'abalị anyị nnekwu ulu, ka na anyị na-enanya unu ube ahụ. Na anyị bụ mwere, ọ bụrụ ebe yi egwuli egwu. Maka na akwụkwọ nsọ nke si na saịdị unu wee bịa, dịka Genesis 46, 15-16, n'iri bịa. Iri abụ anyị chọpụtara na iri abụ nwa Gad. Gad a bụ
bụ mmụ Israel ahụ ka n'ọgadị abancha bụ Israel ahụ n'onwe. לנו נראה כאילו יש כאן סתירה היסטורית. או שהם צאצאי עבדים של המלך שלמה, או שהם צאצאי ארי, בנו של גד. אבל גם זה וגם זה קצת מוגזם, לא? לבן האיבו מוח גמיש, תמיד. אין לו בעיה לרקד בין אגדה לאגדה. האגדות על מוצאם משתלבות בתוך המסורת ומתקיימות זו בצד זו ללא שום קושי. אנחנו דווקא הכי אהבנו את הגרסה שמספרת שארי, אבי האיבו, פשוט הופל מהשמיים. שיף בן אובי, יליד האזור, הוא פוליטיקאי ליברלי ואיש יחסי ציבור ממולח בלאגוס הבירה. הוא ארגן את בואנו לניגריה וזוכה לתשואות רבות על כך. בני המקום יודעים עד כמה מהלך כזה מורכב ומסובך, וכמה חוטים צריך למשוך, וכמה שוחד יש לשלם בדרך. ב-1967, זמן קצר לאחר שהתגלו שדות הנפט באזור, הכריזו בני האיבו על מדינה עצמאית בחבל ביאפרה. בעקבות זאת פרצה מלחמת אזרחים עקובה מדם שהסתיימה ב-1970. לאחר הרעבה שיטתית של בני האיבו. דקה. ייתן שיקוי נעקו. מפלኛ ביתה. וופו. כלם וואממו. כהו גזו. בבאפו. בזיו סעמו. בזיאלה. ג'וויל. 1 million, 1 billion, it doesn't matter. What they ended up doing to every one of us was to give you 20 pounds. And it is with 20 pounds that we have established all what you were seeing here. The injustice which we suffered from 1966 up until the end of the world, it's even still going on. You know, we've not been able to really come together. We've not been able to be completely integrated into the true Nigeria of our dreams. משטר אלים, רקור, מסוכסך בתוך עצמו, מונע את התפתחות המדינה. סימני שחיתות וריקבון בכל, בניינים רבים שבנייתם החלה ולא הסתיימה, מכונות ללא חלקי חילוף. הקדמה סחררה את ראשם של האפריקאים התמימים, וסחפה אותם למערבולת של פרויקטים ראוותניים. We are the descendants of Eri, who was one of the sons of Gad, who was one of the sons of Jacob. The children of Eri left Egypt during the Exodus, mass movement of the people. למחרת הוזמנו לבקר בכפר מרי, גם הוא אתר אבות עתיק של האיבו. They told those they saw that they were Hebrews, but for the pronunciation problem among the early settlers, they pronounced it Igbo. הזמרת, שכינוי החיבה שלה הוא פטיפון, מהללת את מלך מרי, מברכת את הצ'יפים, מאחלת כל טוב לנוכחים. היא נושאת תפילה לשלום האורחים החשובים מישראל, ולא שוכחת לברך גם את עצמה, ולהזכיר לכולם שתמיד אמרה שהמקור האמיתי של האיבו. ọtụtụ omume ndị Igbo na ndị Juu na-eme iji gosi na ha bụ ofu karịrị akarị. Ọ gụnyere ịchụ àjà, mmemme, emume, ịgụ nwa afa, ịnụ di na nwunye. Etu ndị Igbo si eme ya ka ndị Israel si eme ya, onwe ihe dị iche. Ndị Igbo na ndị Israel n'ụwa niile bụ ndị na-agụ mmadụ afa nwere ihe ọ na-ebu n'uche ma ọ nwere ihe ọ lụrụ. N'ihi na ị na-anya mba ndị ọzọ na-agụ afa iji wee cheta, nwere ike ịfụ onye a o jegidere n'obodo dị etu obodo ukwu osi dị ebe ahụ gụọ nwa ya afa ma ọ gụọ onwe ya afa, ma ọ bụ ụfọdụ na-agụ ketụl kọp wee dịrịzie gaba ọhịa. Mana ndị Igbo na ndị Israel n'ụwa niile adịghị agụ afa ka etu o si na-esofa. Ha na-eche echiche were agụ afa, ikekwe na ihe mere mgbe a mụrụ onye ahụ, ma ọ bụ ihe nna ma ọ bụ nne bụ n'obi ka fa ji agụ afa. Ha kwenyekwere na afa ha gụrụ mmadụ na Chineke na-esite n'afa ahụ edu onye ahụ. Sọsọ ndị Igbo na ndị Israel na-eme ya n'ụwa niile.
ndị Igbo na ndị Israel bụ sọ ha etu ha si anụ nwaanyị bụ ofu n'ụwa niile. Ndị Igbo na ndị Israel na-ata mmadụ afụfụ ma ọ bụ kpọọ ihe ọjọọ ndị a asị dịka ịkwa iko, igbu ọchụ wee dịrị gaba. Ndị Igbo na onwe ha dịka esi kwuo na mbụ na ma ibe ugwu etu ha si ebe nwa ugwu, ha na ndị Israel ma ọ bụ ndị Hibru bụ iwu Chineke nyere fa bụ ibe nwoke ugwu mana adị ebe nwaanyị ugwu. Na amụrụ na nwa nwoke ome abalị 7 na abalị 8 a ga-ebe ya ugwu. Ihe ekirizi ihe ngosi ebe ha gbara ama ihe afụ nke mmadụ dịka eze Israel Highness eze CN Idigo nke abụọ nke Aguleri. Mgbe kirizie ya ugbu a ka ịfụ ama ọ gbara na ndị Igbo bụ ndị Hibru. Ya ọ na-aka m maka nkọwara onye ọbụla na-eme ibe kedu ibe iji eme ebe a. Ị na-eme ya ka a gaa n'iru ka ị na-eme ya ewee mee gịnị. Ya na ebe anyị bịa tata bụ nke unu anyị nyere unu weli etinye na nke ndị ọzọ. Anwụrụ onye na-ayọ biko mụnwa ya nyere unu kọbọ unu wee sị na ndị Igbo si ebe a gbasara m. Ihe m kwuru bụ na ndị Igbo ya chọọ na ebe unu si. Ya na anyị mecha ya kweta m n'ebe anya anyị wee bụ na ije ezoro anyị eje wee bụ na eziokwu na ndị Igbo mere ka ha si ebe a. Anyị nọrọ oge mana anyị wee tụnebezie wee gụba akwụkwọ gụba ma Baịbụl adịchi ya Baịbụl etuwe onye a na-akpọ Eri bụ nwa Gad vancha na Genesis dịkwa na mana oge etuwe si wee pụta etu si wee cheki bụ na oge ba ebuluba n'ọnụ Igelu n'Ijipt wee mechie Chukwu wee zọọ wee natabazi ya na ba nọrụ ọgwụ arụ na-abụ n'ụzọ ọgwụ ya. O nwere ndị ọ na-ekwere ọsịga ndị na-sizi na ya gbakapụ ibe a na-akpọ n'amị stragglers ọgwụ ya. Ọ dịcha n'ibe na-eme eme rinuru ndị otu ya wee tinye isi na ụkpọ gabazịa akọcha gaba siga ebe anyị akara mana ebe gbasara anyị bụ na apụsịzi wee si mmiri wee gagide wee kwụsị ka anyị rapụ ịgala na ụmụ ebe ndị ọzọ na ụka anyị bịa ebe a maka na anyị ekwuru na ọ na-anụ bụ onye na-akpọ n'onu mana n'onu according to history bụ onye ịgala anyị amarụ ka ha si mee mana ya bụrụzi ya nọra lụrụ ebe a ma anyị na-ekwu maka anyị wee gagide wee ruo ebe a na-akpọ eri aka ọkwa ya tutu na igwe soro na ebe ebite n'ọkpụ wee ruo ebe a wee kwụ ahụ ya eri wee bụ onye isi wee bịa mana akụkọ na-enwe na ọ bụrụ ọsọsọ ya gbadata arụpụ bịa na ọ nwere ndị sogasịa n'ebe gbasalụ etu Igbo si bịa ọnya ka esi tekizie ọf emebezi anya ma ọ bụ ya mana ọ nwere ibe ya gwa gị na ọ dịkwa ka ibe na-ekwu ọmarị nne ma ebe ọ bụ na ụmụ ịnyịnya iwe na-adịgo ka anyị bido ebe anyị nwere ike ije ebe kịta ị ga-abụ ebe niile ọbịa jue maka na anyị onye nwe ibe ada ama ibe onwe mana ama ebe ọ dị a na-eve ya mana ibe na-eme ndị ojii bụ ibe ọbụla ebebe ya kama ya edo ọ bụrụ ndị ọcha edozi ya eskaveti ya ma anyị nwa ga-ebebe ebebe wee si mmadụ eso na wee banye n'ime ọbịa nwa kwa na omekwe na-eme wee na ọnya miniti ọgụ na iri na 30 minutes wee pụtakwa n'isi say there's need for gịnị excavation. O nwere onye wenyitelu ihe sị na bronze aba na-eyi asị ya na ọ bụrụ ya na ọ dị n'ime a nya na o wee gwaba na enidili ka a gbuo ya ego na ba ya abụzi gọọmenti ụdị ya na-eme n'Israel because va malụ ebe a na-akpọ excavation n'Israel. Oge njel Israel last year aka na-excavate ebe Mary Magdalene aka na-eme ya na abanye na ebe ya finish ya na last year. So na ọrụ ha maliari na asị na ebe a nidi ka eme gịnị ka excavate ewee jebezie n'obu ebe eri na-anọ a na-akpọ obu gịnị obu ụga ka anyị na-akpọ ya kịta obu ụga mana onye Igbo ọbụla gwa m ibe bụ obu ụga
asọmpi nwere ebe ọ dị na nya bụ ebe anyị na-ekwu obu ugadi nye obu ugadi bụ obu gadi ka agụlụ bụrụ nye obu dị obu a ọgwụ anya gịnị obu gadi ya ka o wee na-elote nne ya ebe a ka Agụleri na-azụ izu ebe a ọ tụtụrụ Agụleri na-azụ izu ebe ọkwụ ya oge m baziri ajụọ m kedu ife m ga-aza maka na na-echiche eze n'ukwu kedu ife ịchọ ịza wee lokete wee sị na nchọ ka ndị ka m n'anya na-akpọ obere ugbu a ka ndị nwaka na mee ibe ọmụ maka na ibe ọmụ na-eri ka ọ bụrụ ebe anyị ekwu ebe a ibe onye a mere dị nkirika na plana ibe niile so wee were abịa sị ka m ama nwere ike ịdị na tra si eme ọnya ka anyị wee were ọgala gide nke abụọ ọmụnwa na ndezi wee ruo dịta maka na ese jụrụ mbụ 1995 ruo dịta mana ebe m ji kwụsị ebe a bụ n'ebe e jụrụ m ka m zara dịka ihe dere ebe ọ sị na inia bụ eri onye mụsara ndị Igbo na onye nwa 5th son of Gad ya nwa nke ise Gad mụrụ. Gad bụzi the 7th son of Jacob. Gad bụrụziara nwa ịsaa nke Jacob mụrụ. Ọ sị ka mkpụrụ bịa zuru ike na ndokwa. Amen. Ndị Igbo otu a ka o si dị. Onye nọ m n'aka nri bụ kedu afa gị? Ozuome Augustine Machie. Ozuome Augustine Machie. Gị nwa bụ onye ọkpụ Agụleri. Ifite Agụleri. Gị nwakwana? Na-ekwusi ike. Amandị a na-eze. Ana-efuna. Gị nwakwana? Onye nke a mụnwa bụ Sunday Chibata onye Ifite Agụleri. Olochiri obi nne ya. Gị nwakwana? Mụnwa bụ Ogeneke Okwu onye Ifite Agụleri nwa eze n'igwe. Uri ana ndị bekee a na-akpọ kandụ nke gosi na a na-abịa ayọkwa ebere Chineke site n'aka nna anyị ukwu onyonyo ihe abịazi ka iwepụta ihe a n'ebe ọ bụ na ụmụ ịnyịnya ure na-adịgo ka anyị bido ebe anyị nwere ike ka oge m jechere Israel m na-agụzi Baịbụl ana m aghọta ya ikpe abụ obodo mmadụ ebe ọ dị m na-aghọtazi Baịbụl ọfụma mana oge m na-ekere ojie m na-agụ ọ dị m ka ebe nọ na the moon wee siso n'ebe a ka Kraịst mụsiri ime na ebe ọ bụrụ Zakaios ka dị luo tede nnukwu isi abụ ka dị data sikamọ ka dịre etu a etu ilu ebe ise foto na-eti crossroad ka ọ bụ ebe o ji eli nne dị na nwere ibe dị ka inweta points ahụ na-ekwu ogbu anyịnya Meze Edigo the first indigenous chief accountant of Nigerian Railways, the first. On Bua B comes, yes. From headmaster Bua B comes, Lagos, follow the first indigenous chief accountant Nigerian Railways, Bonya Deva, retired. Yana ndi ocha bi na-ebute meta. This man bụle dọkụmenta ma ọ bụ na o nwere langweji dị ka ya bụrụ onye na-ede ife ọdị ndemede wee nọdụ anị gagharịba ma ndị oge a ka ndị Igbo nọ o wee dee akwụkwọ nye m ya the first publisher in Anambra ife gbasara ebe Igbo si onye nwadere akwụkwọ na 1950 gịnị dị ka ọ dị n'ebe a 1955 1955 ka ọ debie na-eme tab second edition ya to polish but now similarly ebe a m na-ekene unu sie n'ike nye abụkwa na ibe ndị Igbo na-asị eseche m foto nga abụkwa ya ọgwụ ya nya egwu atụ n'ụlọ ihu na ọ bụrụ na unu eme nweta ego na ya na-eme n'ihe nọọ ibe echi tane ọsị na ya mụrụ na ndị a ga-egbakwa na wagamile agabi vajeva na-abụ ibe abụ ị na-ekwu enwere uke na anụrụ ọgụ Biafran War ibu na-eke ekpute ga-akalikwu n'aka na
papa anyị abụdebeche n'ibe rinne mana ka esi gba ọsọ ebe a nwere anyị nsogbu rinne o nwechere m udu eze abụ akpa ebunye ụlọ na o juru na oge anyị ji agbabọ ezigbo egwu n'azụ n'ebe a kirie na egwu ndị a ọ na-abụ ncheta dịka obere nwa mgbe m ka nọrị na-akwadobe egwu asị Igbo nchọpụta n'ụwa niile afụ na ebe a pụtara n'akwụkwọ ọbụla a gụrụ afụ Igbo ebe ọzọ karịa n'obodo a kpọrọ Israel eji si na Igbo bụ Juu m chọpụtakwa na Igbo bụ Juu eziokwu aka gị m akwa egwu gbasatalia ka anyị niile yọba Chineke ụmụ Naịjirịa ka anyị niile yọba Chineke mgbe na ụmụ obodo anyị ha ka anyị niile yọba Chineke ngwanụ ka anyị yọba Chineke maka n'ụkwụnụ ka adịghị mma n'ụwa ka anyị niile yọba Chineke maka n'ụkwụnụ ka adịghị mma n'arụ. ugbu a anyị naghachiri ka anyị gaa n'iru kirie nke nwoke a na-akpọ His Royal Highness Igwe Ịma Nnabuife nke Iseke kirie ya ka ịfụ ama ọ gbakwara na ndị Igbo bụ ndị Hibru. Ndị Igbo anyị na-ekene unu aka bụkwa onye nke gị onye descendants Igbo Chukwu ike ukwu okwulọra ndị Igbo na ala Igbo kpọmkwem. Ọ bụ ebe ebee ka anyị nọ na Anambra South n'ihi ala n'obodo a na-akpọ Iseke. Afọ m bụ Igwe His Majesty Igwe Ịma Nnabuife Eze Ọha Iseke Ancient Kingdom. Dịka isi wee jụ, Iseke bụ nnukwu mba nwere ogbe na-ese isi bụ ụba ha nke na-esofa bụ Edeke nke na-eso Edeke bụ Ezere nke na-eso Ezere bụ Etitilụkpọ nke na-eso Etitilụkpọ bụ Ihitediji. ogbe na-ese a mewere Iseke and etu a nsi wee kpọfa bụ etufa si achị oke and ebe anyị etu anyị si achị oke bụ na anyị na-ebugharị ọchịchị ebugharị ndị rie oke ha ha akpụgha ndị ọzọ eso ha ụba ha achịgo Iseke na-achị Edeke na-achị kịta Edeke chicha olue Ezere Ezere chicha olue Etitilụkpọ etu a ka ọ ga-esi jegide wee lụọ Ihitediji bụ nke ikpeazụ. N'ime ogbe na-ese a anyị nwere obi obi ndị na-achị ndị nọ n'isi na-ewepụta eze n'ogbe na-ese a so ndị ọbụla ọ bụ okefa iwepụta eze wee jee n'isi obi jee were eze etu o lụrụ Edeke Edeke abịa n'isi obi Dimori si Dimori nyefee eze Dimori wee wepụta mmụọ na ụmụ Nnabuife. Dimori mụrụ ụmụ na-ese nke izizi bụ Nnabuife nke na-esi abụrụ Ezike nke na-esi Ezike abụrụ Ekwe Alụọ
nke na-eso ekwe alụọ abụrụ ụmụ okwere izu, nke na-eso ụmụ okwere izu abụrụ mgbe nka. Ị na-anya ifu na nwa amadi a na-ekwu maka ya bụ ọla ụda ekweanọ. Ezigbo afọ ya na iseke bụ ọla ụda adịpuo ekwe alụọ. So na ebe o si wepụta bụ na ndị a na-akpọ ndị be ekwe alụọ. Ekwe alụọ bụ nwa nke ịtọ dị morimụta. Ka m si wee gwa gị na mbụ, nna bife tọrọ ezike tọọ ekwe alụọ. So nọọ na be ekwe alụọ ka esi wee gba nwatakịrị oru mgbe ọ dị arọ teghete wee jebe obodo oyibo, wee lụọ ebe a bụ gaa njenje niile ọ garụ. Gasịa njenje niile a wee dee edemede ka fasi wee gaa na mmiri, ka fasi wee jee ebe nefa jelu wee lụọ obodo oyibo na afọ niile fatalụ na ifefa gabidoro. Mana maka ifi na odele akwụkwọ a n'oyibo na-abụrụ asụsụ ya, ụfọdụ ife okwu galụ ịtapịa n'okwu oyibo fịara ya arụ maka ọ bụrụ asụsụ ya. So maka ifie mgbe ọ na-achọ ịkpọ afịa ekwe alụọ, ọkpọ ọnya odenya ekweanọ. Ekweanọ na ọdụ ka etu a na-akpọ ọkaigwe ma ndị Hausa na-ekwu ndị afọ Igbo bụ ahụgbo, akpọ ya ahụgbo, mana ezigbo afọ bụ ahụgbo, mana ife a na-edezi n'akwụkwọ bụ afọ Igbo. So etu afọ ka o si wee dakpọtanwu n'afọ ya ọfụma, ọ edetanwu n'afọ ya ọfụma wee dee ya ekweanọ, mana o deta nke bụ afa nke abalị ya na chi bụ ọla ụda ekwe alụọ bụ ezigbo afọ ya. Afọ Igbo afọ nke Igbo anya bụ adịpuo eme ekwe alụọ. Ya bụ na onye nwa amadi a na-ekwu maka ya bụ onye edeke, nwa nwa Dimori na edeke iseke. Na ịbịa na Dimori ebe o si wee pụta bụ na be ndị be ekwe alụọ. Ụmụnne ya ụmụ ekwe alụọ igwalịa mgbe ọ dị na nwata ka dị ndụ. Ebe o si wee pụta mkpọkịrị aja na ite na ụmụ ife ndị ochie eji ama ndị ebe mmadụ bitele aka wee nwụ ka dị befa. Fa na-aka nkarị nne na-atọ atọ bụ ndị befa. Ya na anyị ma ebe o si malụ n'ọnwa afọ iseke, ma n'ọnwa afọ nwa Dimori, ma n'ọnwa ekwe alụọ nọn. So omenala niile dịbe anyị o mere ya. Sọsọ ụzọ ibe na-abụ omerọ bụ nke izi ọmarọ mmanwụ wee bụ maka ifi na ọkara lu afọ 15 a na-adị ama mmanwụ na be anyị. Nke ịbụọ bụ na egburu ichi arụ afọ akpọpụrụ ya ka o kwesịrị igbu ichi. Ana ọ bụrụ na egburu ya echi aka agbanwuru ya oru. Catherine na ọkammụta Oriakụ Catherine Achọla ọnụ nwekwara ihe nchọpụta iji wee gosi na onye ebe a ka ọ bụ. Ya bụ na akwụkwọ nchọpụta Oriakụ Achọla ọnụ mere ka dịkwa. O kwuru n'akwụkwọ ya na mgbe ya bịara obodo oyibo wee fụ ndị Juu na omume fa na omenala fa dịkwa ka omenala na omume ndị Igbo na-eme na befe ebe a mụrụ ya. Dịka etu ndị be anyị si efe ofufe, etu ndị be anyị si ekene ekene, etu ndị chili ọzọ si ekene ekene na ife ndị ọzọ gasị a na-eme, ndị Igbo na-eme ya na nke ndị Juu gbakọrọ ọnụ. Anyị ekene gị. Deme.
anyị na-ebe ugwu fụnwa na-ebe ugwu be anyị ụfọdụ ife dị iche iche dịka etu anyị si awụ arụ, etu anyị si aba nwa afa, etu anyị si emegọzi ife omenala dị iche iche ka anyị na-akwa dakọrọ, maka na mụ na ndị Juu emekọgo ife dị ụkwụ m Izrel gụọ agụmagụ maka fa ife ederede maka fa fụ na mekite n'ife fa na-eme anyị na-eme gbakọrọ ọnụ ndị ụwa ndị ọzọ ndị obodo ndị ọzọ adị eme erika. So etu anyị si ada akanya ka fa si ada akanya, etu anyị si amụ ife ka fa si amụ ife. So emegide n'ife anyị na-eme na nke fa dakọrọ ọnụ. Abịakwa n'ife ọzọ, etu anyị ịna-anya etu anyị si asụ akwụ, ife bụ ife kacha bụrụ ife Igbo ji wee enwe ego mgbe gboo bụ ịsụ akwụ. Ife ọbụla dị n'ịsụ akwụ etu esi eme ya ka fa si eme olive. Olive na be anyị bụ ube okpoko, be anyị ọ na-ebu nnukwu osisi wee mịa, mana befa ọ na-epesi mpe etu fa si wee mebe ya. Fawụlụ olive etu anyị si agbọsị akwụ ka fa si agbọsịpụta ụlọ olive, agbọsị anya etu anyị si ababa ya ka fa si ababa ya, sie ya etu anyị si esie fa sie ya. Ife niile a na-eme wee wepụta mmanụ olive, ma mmanya fa na-aṅụ si n'olive, ude fa na-ete, ude eji eme ife niile, ma nke eji na-ete n'arụ, ma nke eji edozi ozu, ma nke eji eri nri, ma nke eji eme ife dị iche iche. Ude niile na obodo ndị Juu si na olive. Etu a ka mmanụ, etu ife niile mmanụ na-emere anyị na be anyị ka mmanụ na-emere fa. Ya na etu ndị be anyị si adọkwa akanya ife gbasatara ịkọ nri, etu ndị be anyị si akọ nri ka fa si akọ, etu anyị si nwee mkpụrụ osisi n'izu niile dị n'arọ. O nwere mgbe ị bịa n'ala Igbo ịmara nwefu mkpụrụ osisi ya ata. Etu a ka o si dịkwa befa, nwere mgbe iji ebefa ịmara nweta mkpụrụ osisi ya ata. So na anyị na-afa etu Chikerefa kere anyị ana okwe nghọta na ọ ga-enwerịrị ka anyị na-afa si wee bụrụ nwanne. Ka anyị kirie ihe ndị a nachi ya.
anyị were ọsọ ma were ije wee zukọ na-ejiri mara asụsụ Igbo adagwa ọgba ite ịda ndagharị ogini na-eme anyị ihe a ogini na-eme anyị ihe a onye na-eti anyị ihe a ogini